mmanụ ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha Igbo klas lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere agụkọ onwe ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha anyị nwe mmeri anyị nwe mmeri anyị nwe mmeri ala anyị emeriela hell anyị nwe mmeri ala anyị nwe mmeri hell anyị nwe mmeri ala anyị emeriela anyị nwe mmeri ala anyị nwe mmeri hell anyị nwe mmeri ala anyị eme mmeri anyị nwe mmeri ala anyị nwe mmeri hell anyị nwe mmeri ala anyị emeriela anyị emeriela ọdịnala emeriela anyị emeriela anyị emeria anyị nwe mmeri anyị nwe mmeri hell anyị nwe mmeri anyị nwe mmeri Igbo klas lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha back ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha Igbo klas lụsi bọọlụ ike ndị Igbo enwere agụkọ onwe ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha hell anyị nwe mmeri anyị nwe mmeri anyị nwe mmeri ala anyị emeriela hell anyị emeriela ọdịnala emeriela anyị emeriela ala anyị emeriela anyị emeriela anyị nwe mmeri hell anyị nwe mmeri ala anyị nwe mmeri hell anyị nwe mmeri ọdịnala emeriela anyị nwe mmeri anyị nwe mmeri hell anyị nwe mmeri anyị nwe mmeri hell anyị nwe mmeri ala anyị emeriela hell anyị emeriela anyị emeriela hell anyị emeriela ala anyị emeriela Igbo klas world mma mmanụ ndị Igbo klas world ofu obi ewinigo m award unu n'anya anọ m na shopping center na-aga ndị ọcha niile na-egbuchelu m na-aba awụlụ m fechere na mbụ Queen of Africa fechere na mbụ Queen of Africa fabia na-emetụcha isi m aka na-esoghelu m si na isi m maka ụfọdụ bịa na-asị m ịbụ supermodel ọ bụ maka na nkele ekike ndị be anyị unu afụgo ewinigo m award kịta fa na-asị m ịbụ supermodel isi abụọ kwa m supermodel onye a bụ mother of 4 fa na-asị m ịbụ supermodel I love your hair fa bịa sị can I touch it I see mbakwa unu atọchikwana ịma na ndị be anyị ị ga-emenwu ihe niile wit isi gị fadị jelosi maka isi ndị ojii ya ka eji asị unu emezine ọtụtụ kọpị mapi unu emezine kọpị mapi maka unu mee kọpị mapi onwere onye ga-enu unu anya na ka ndị kịta fara na-ene m all eyes on me ebe ọbụla m ga na-ene m ebe ọbụla m ga na-ene m na-asịzikwa ogini nsị why all eyes kezi egwu agụ all eyes on me na-asị all eyes on me why all eyes on me asị na isi m ma ataghị m ndị ọcha bịa na-asalalụ m na-egbuchelu m ebe ọbụla m gafa na-esoghelu m ka emetụ isi m aka fasị m ma bụ supermodel na fachọ ka m bịa model ụmụ ihe ịmago ma ndị na-elecha akwa butiki ịmago ụmụ ihe ndị na-akwa akwa ndị na-ele akwa ndị ama afafa ndị supermarket fasi ka m bịa model olufe akwa
na m bụ supermodel na-esogheli m na-ayọ m isi a na m abụọkwa supermodel sifa na m abụrụ supermodel cha fara na-ayọkwa mgbe tụọlụfe ekwentị m ngwa weten price ka anyị bagen ya agafe akpọ m fagafu akpọ m ejebego m isi onye ọcha adago ọ bụ ọkwa nke yahoo nọ na na-eme igbo ihe igbo kata na-anya isi a natural isi a bụ natural na-enye natural hair ihe a bụ natural ọ natural iterie pamin isi eterie pamin natural ọ natural fa wee na-esogheli m imere n'ihe dị iche fa esoghelibe gị ime ihe dị iche n'ife fa na-eme fa ebido soghelibe gị fa like ya gị chọọ ihe dị iche fa chọrọ ihe ahụ fa na-eme fa chọrọ ihe ọzọ obi dị m aṅụrị fa sị m ma m bụ supermodel ebe ọbụla I love your hair compliment ebe niile ọ na-ada ọkwa na-agwa ntị ma ntị anụ na agwa m unu mebe ihe eji malụ unu gosipụtebe na ihe eji malụ unu ka m ma akọrọ unu ihe nkọkwonyere unu ọrụ ụnyaa ịma na nsị na m anatago from ana nsọ be Eliza ka m nọzikwa ebe a nnọ kịta abụ be Eliza esigo m ana nsọ nata nọzialụ be Eliza na anya ka unu fụ be Eliza ka m gosi unu be Eliza na Croydon ka m nọ Croydon shopping mall ebe ahụ ka m nọ ndị niile na-akwa akwa ma ndị na-ele butiki ma ndị na-ele gold ndị ọcha bịa na-esogheli m si na m bụ supermodel na m bụkwa supermodel nsị a kemgbe m jikwa bụrụ supermodel amara m mgbe m ji bụrụ supermodel ọkwa ngwa ụlọ ike ekike ndị ọcha fa na-ege anya fa ubu anya kpọọ nkịlị fa kpọọ gị nkịlị fa ma nne di gị anya fa ma nne gị anya isi ma cotu the attention isi ma attract la attention ịmara onye ọbụla na-aja amụ ibie na this shopping mall fa gbapụtacha na-asị ka fa see emu foto ise emu foto ịkwụọ ụgwọ isere emu foto ịkwụọ ụgwọ ọ bụrụ na ị chọọ ịkwụ ụgwọ see foto fa na-esoghelu m ka m bịa modelubelu ihe ka m bịa modelufe fa si na ụbọchị mma amadolukwa ihe n'ọkwa ụdị isi a ka fa chọọ maka fada emie mgbe niile isi fagri ịmago one style ndị Igbo ga-eke kpaa akpa gbudo egbudo unu amara ihe Chukwu nyere unu onyinye amala na-agwa unu Igbo klaasị na-agwa unu okwu si unu nee unu jụ Igbo klaasị hapụtago na mbụ ejego m polisi ndị niile nwere afọ oyibo na-abụ ndị niile nwere afọ oyibo na-abụ eji m list fa ejego m polisi efa ncha unu jee na peji anyị ya ka m mechie wee mebe nke supermodel a ịma na ndị a na-akpụ m n'akwa na shopping center nnụ fa na-adụ m n'akwa ihe wee attract ya m si ka m kọsakwala unu maka emebugo m vidio kpọchaa afa ndị be anyị enwere afọ Igbo ya afa nnọta bụ afa oyibo afa fabụla afọ oyibo ka fa gwa anyị ebe fa si je kọpịta afa ahụ fa na-eme kọpị mago anyị akpọgofe afa sifa chenji afa anyị adọgofe aka na ntị sifa ọ bụrụ na unu echenjuru afa anyị ga-abịa kwalụ unu aka n'ọnụ ụzọ anyị akpọgofe afa ịma ka ndị ọcha si eme ihe bụ na bifo eme gị ihe a ga-echi gị warning anyị adọ gị aka na ntị ugboro na-abụ ya bụ ndị Igbo class world ndị Igbo class ndị Igbo language police anyị polisi go ndị be anyị nwere afa na-abụ kafagwa anyị ebe fa si je kọpịta afa ahụ emechego m ya wee sizi ya ka nnaba ka m bịacha shopping center ka nnaba ndị shopping center ekwere ka nna fa na-adọ m n'akwa ka fa dọkalụ m akwa nekwe na akwa nyi fa na-adọ m n'akwa na-adọ m n'isi si na m bụ supermodel mụ bịa ka m model olufe ihe mee na akwa nyi fa si na m bụ supermodel amara m ka m si bụrụ supermodel onye nwegolu nwa na-anọ ọ bụzi supermodel abụọkwa m supermodel a sị m fa na m abụrụ fa si na-asị fa na-esoghelu m na-ese foto nsị a unu ga-akwụkwa ụgwọ ihe a bụ
ata anyị ndị Igbo. Anyị bụ Igbo language police, Igbo world class, Igbo class world amin, ndị na-akụzi asụsụ na omenala Igbo. Ịchọ ịsụ asụsụ Igbo bịa n'Igbo class world. Ịchọ ịmụta ọdịnala na omenala Igbo bịa n'Igbo class world. Anyị nwa na-akwanyite ya bụ anyị na-akọwa ka a na-eme isi ndị Igbo, na-ekekwa isi, na-akpa isi, na-egwudo isi. Ịchọgodi mme Brazilian hair ma ọ bụ Peruvian hair, ime enye once in a while, ọ bụ osi mgbe niile Peruvian, Brazilian, shampoo, pamin, ọ bụrụ mgbe niile. Agwakwa unu ma unu anụ na ndị ọcha dị enekwa unu anya o. Unu mechie ihe feki a unu na-eme, fa dị ene unu anya. Fasi negodi ndị nka, ndị mgbeke nka, ndị kọpị mago, ndị enwere nke fachi, ndị enwere nke fapasta. Onye ya na-agwa unu. Mana kịta ndụ proud of my attire, my identity, everything, my name. Fa bịa na-esogheli m kafafu mụọ. Fasịsịa ka m bịa modelu belu fa akwa, ma ndị si ka m bịa modelu belu fa gold, mme ụdị isi apụta. Complimentary card chuju m aka kịta, fa na-akọchago m, unu afụgo ihe nlite. Wow! Ihe na-emekwa, amakwa m na ụdị ihe a na-eme. Ihe Igbo na-emekwa azọmndị, enete m akalikwa. Ọ dị ka fa ma na mbụ mama Igbo. Fa wee bịa na-abịakwutezi m. Chineke ekene dịkwala gị n'elu kasị elu. Ka anyị nabakwana. Nsikwe na shopping center nnọ ka nnaba, maka na ọzọ zifa abịa chi ejibegokwu. Ọzọ ebe nnọkịta ezokwa emezo, maka ọ bụrụ na ngabakwa n'ụzọ ebe na-ekwo ebe fa nọcha fa ebidokwe dọkabalụ m akwa. Ịma na o nwere ka ndị ọcha si eme, anụkata fafe ihe gbaka afọ isi fa ebido na-ebechekwu m akwa, tear of joy my love. Fa na-ebeche m akwa. Ifuru mgbe Michael Jackson na-ere afụrụ anya ife ba afa n'anya, fa na-emezi aka na-eme aka si weta biya si ọ gịnị chei. Amakwa m na one ka ndị ọcha dị akwa ngwa unu bọsị ndị eyi African wear, bọsị ahụ ka fa ji egbuche. Ọkwa mbata na bọọsụ fa ebinyelu m, fechie na mbụ Queen of Africa, fechie na mbụ nwunye chief, fechie na mbụ queen, fechie na mbụ. Mana imechere isi fa ahụ kọpịcha anya tinyeche anya mechie nnọọ ka i wee bilong. Fa na-ege anya una, fa mụbu anya, fa akpọ nkili, fa si nekwe ndị feki a nekwa ndị mago. Ebe a nọ amakwa m na a na-avalụ Igbo na ekike Igbo. Ihe a bụ isi m, ọ bụ ọkwa atachi isi m, ifuru ya. Onwe mgbe m kpụrụ ya, onwe mgbe m na-emekwa paminri nnọọ kata kpụchapụ ya wee sechepụ ya, si na m emebezie ihe a kịta ọfịa kwa arụ. Onwe ụdị ị ga-ete gị iko mbụ onye ọ na-aga fịaram ọma ntangulu. Ịnababa gbaa anya ịnaba ụtụtụ ịnọkwalube gị na-eme ihe. Ịchọọ ịpụ ite ọnya kombu onye staịlụ ọnya. Anyị nwere staịlụ dị iche iche, mana ndị ọcha bụ sọ nke anwụ sọọsọ ya. Chukwu gọziri anyị sọọsọ pachifere enye azụ okwu agwụ, mana anyị ga-eke gbaa akpa kwanye wivon, maka ọ na-agbagalikwufe anya. Na paspọtụ gị inwe ike kwanye wivon bọsị afụzi gị ike isi maọbụ ibo isi maọbụ ike gị bọgmali ime twist, imeghi twist staịlụ ọnya ịpaki anya ime pọnk. Mana nkefa bụ ofu staịlụ. Chukwu wọfa ihe, Chukwu wọrụ ndị ọcha ife, ndị ojii ka ndị ọcha gọzi ka Chukwu gọzi. Ka m gwa unu, maka unu ada aghọta, Igbo class world apụtago ofu obi dị m aṅụrị kịta. Mgbe niile obi dị m aṅụrị. Ebe bụ Croydon shopping mall, abịalute m ebe a kịta. So una ka mma fana, una ka mma ana ya bụ unu na-enekwa anya o. Ana m aga kịta, unu ya afụzi aka na-ewenyite enu, unu ga na-afụ aka na-ewenye enu ma ndị na-abịa adọ m n'akwa. Mana kịta mgbe m na-abịa ka famili mee ya ọfụma. Ifuru ya abatago m be Eliza ka nnọ kịta, Croydon shopping mall ebe ahụ ka nnọ kịta.
ụna ka m na-anazi. Anyị esigo ala nsọ, anyị esigo ala nsọ pụta kịta azịbụ be Eliza ka anyị nọ. O nwere onye na-ajụ m kedu ihe bụkwa be Eliza. Be Eliza bụ United Kingdom, nya be Queen Elizabeth, ọnya bụ be Eliza. Ịnụ be Eliza na onye ahụ nọ be Eliza, ịma na ọ nọ na United Kingdom. Ịnụ na mmadụ nọ na zoo, ịma na ọ Nigeria. Zoo ma ọ bụ obodo ekwensu, ịma na Nigeria ka ọ na-ekwu. Ịnụkwanụ na mmadụ nọ na obodo Hitler, ịma na Germany ka ọ na-ekwu. Asịkwanụ na mmadụ nọ be Pele, ịma na Brazil ka ọ na-ekwu. Ya bụ o nwere onye na-ajụ m kedu ihe bụ ala nsọ. Ala nsọ, ala nsọ bụ Holland, ebe nsi. Achọrọ m ịtọ ebe ahụ, ejechere m ebe ahụ chọọ ịtọ. Chukwu wee zọọ m mirakụl mekwela ebe ahụ, mirakụl, nnukwute mirakụl me. Ka m jide enye akụkọ ụwa, akụkọ ụwa ka m na-akọrọ unu. Ya bụ mirakụl mere ebe ahụ, mirakụl maafụ nuru o mere nnukwute omume. Hei, amasịkwa m ekwelu mba ndị ojii be anyị fafụ m olife a na-eme anya ka fafụrọ m, mana so ndị ọcha na-enye m compliment. Sọsọ ndị ọcha na-agafe afọ m fa na-ewenye aka elu. Fa amagolu valu mmadụ ipromote culture, mmadụ ịdị proud, ama na o nwekwa ihe dị gị n'ime na iburu ụbụrụ eke na-akọpị akọpị na exam. Ị na-ede nke gị, examina ga-akwanye ego ugwu. Ma ịpụta na-ede ihe, examina akwanye ego ugwu. Mana ị bịa na-akọpị ihe, examina ejide gị dalie gị aka, examina epenalize ya gị, examina ebido kparịba gị mebe gị akaja. Ya bụ fafụlụ na ndụ proud of our identity, our culture, our attire. Ka wee na-egbunye aka elu, na-egbunye aka elu. Hey, chei, ndị isi ojii Afrịka, o kedu ihe unu na-eme onwe unu? Kedu ihe unu na-eme onwe unu? Chei, hey, ebe ọbụla m lụrụ nso kịta ka m nabagodi ụna ka m na-anazi. Ụna mgbedike, ụna mgbedike. Ihe ukwu mere na United Kingdom, ọ bụrụ na United Kingdom, n'ala nsọ Holland, mbọsị Wednesday ihe ukwu mere ebe ahụ. Miracle wee mee, miracle at Dama. O mekwela ọzọ, o nwere ihe Chukwu apụrụ ime. Ya ka m jide na topic akụkọ ụwa, nnukwute akụkọ ụwa. Ihe m na-akọọla unu bụ na biko onye chọọ ije njem, o nwere ezigbo ihe o ji ime nọọ ije na-egheli anya, anya agakwana, anya nọrụbie zuo ike, kulu mmiri doro edo ṅụọ, kulu mmiri doro eti ṅụọ. Maka na stress ebukakwa o. Ihe lipụtara na-alịghalị, ọ dị egwu. Ihe ahụ dị egwu kịta. Nya control ebe niile, nya bifo wee gafee gaa ebe a. O nwere oyim nwaanyị tọrọ atọ kịta na Dubai. O nwere ofu oyim nwaanyị afịa bụ ijele nwaanyị. Yes, ifukwu onye ọ dịkwu ka ijele nwaanyị ahụ. Ọ tọrọ atọ na Dubai kịta. O jebe ka o je gocheta ihe na Dubai ka ọ nata. Ọ tọga ebe ahụ, asịrị ya na maka ọ na-achọ ịnata na United Kingdom, asị ya na ịchọla ịnata na United Kingdom, ihe akwụ 1,000 pound, 1,000 pound. Ikwu ọnya ihe eje lodge na hotel for 10 days, ịma nlube gị ọnya. O wee fezie n'elu, change direction, navigate ya wee gabazie n'ala nsọ, ya bụ Holland, wee je daa ebe ahụ. Maka o nwere akwụkwọ ndị a na nsọ, o jezie daa ebe ahụ. Kịta
testi emego expire, testi eme expire, ọ mara ihe ọ na-eme ma ka ezike loketo fọm ihe fi loketo ihe ike agwụ gị loketo fọm ọ na-achọ ebe o si ga-ewepụta wee filube ọfụrọ ọ na-akpọ kọlụ n'elu na-akpọ n'ala. Nke kachasị njọ bụ na asị gị ị ga-eweta covid test covid nke ahụ o jikwa ya negative. Nke kazi njọ tozi igodi nke tozi igodi nke togodi bụ na asị ya na ọ ga-eweta proof na ọgbago vaccination 1 and 2 ọ ihe ha meme famemie succeed ya mbid mụnwa biti border force chukwu nyelu m aka ọ bụrụ m biti mana chukwu ekpele ndị mmadụ ekpele ndị Igbo class world fajide m na mama nnata na m egosirili asambodo na m gbara ọgwụ 1 and 2 n'ọnya bụ na m aga nabakwa Aba Eliza ya bụ United Kingdom. Ndị ala nsọ bụ Holland fe ekwere ka m baa ụgbọ mgbe m na-eje ụgbọelu ka m ji fajụrụ asambodo na-agbago vaccination maka ọdị okwu na list ihe asisi weta asị gị jee mee covid test ịdụ negative ịgaba paspọtụ gị dị mma ịgaba ma loketo fọm ịlụkwa ebe ahụ ime test ọzọ imechie testi ọzọ idekwa ebe iyi akwarantine etinyere na a ga-eweta m vaccine passport ederie n'akwụkwọ na-eje gakwasịrịrị welele luo mechie ihe nnachi ime nchọzie ka nnataba Wednesday mbukwela akpati m wụrụrụ nsị ka njeba ụgbọ oloko ama m ihe kpa m ji ebaba ụgbọ oloko bụkwa 4 hours ka ọ ya agba and ọ galakwa ọnụ flight m gba bụ 120 ụgbọ oloko bụzi tren bụ 235 euros. Amamihe kpa amụmụ ji esogbu ụgbọ oloko eluzie m ebe ahụ asịsị chita akwụkwọ nchekwa na ọgụ nne na-agbalụ nwa ya ana m eche na ọgụ nne na-agbalụ nwa amara m na ọ bụrụ ọgụ nne na-agbalụ nwa chacha nne eche na nne m ga-abịa gbalụ m ọgụ a na nchịkwa na akwụkwọ asịsị chita fa wee weta ọtaalụ ịmakwa ihe a na-akpọ ọtaalụ fa wee wepụta ọtaalụ wee si na vaccine passport ihe egosi na ịgba gị ebife ịnaba anyị bankị anyị malụ bankị anyị amara anyị tabaliana anyị jicha eze na-abụ ana anyị jiri eze na-abụ ana na-aba mkpamkpa na mkpamkpa anyị si na anyị bịakwa jụrụ anyị ọ dịrọ na list ihe asịsị weta nke a ya uhu fakwedi atụpụla anyị ọnụ fasị anyị sọrị na ọbụ ọkwafa tiri iwu a n'obodo Eliza tiri iwu na onye abata na ma o gosiri na ọgbago vaccine fasị anyị sọrị anyị chekwa na amụmụ ekwu ihe a egba m taa m bobo olibo hei anyị na-ene anya ebulu ndị mmadụ gaba ndị gosi nke fa gaba ndị egosiri a anyị lụkwa ihe dịka mmadụ ọgụ mmadụ nya bụ iri abụọ anyị lụrụ ihe dịka 20 ndị egosiri a asị anyị jee malụ nnọọ ka anyị si ga-eme ka anyị wetie wee bịaba ka echenjiela anyị tiketi anyị jee chọbịa ka anyị wetie hei wow mbulu akpa m nnalụzie wee na-akpọ di m na-asị ya na-ekwu ihe na-eme ọ na-ebe ụmụaka kedu onye ga na-enedofe anya otego nwaanyị a na-akpọ nwaanyị akwụ ụgwọ ọbịa na-enedo anya ike agwụgo o nwere ihe dịka nne mụrụ ụmụaka na-edo ụmụaka ya anya ọ mụrụ zụọ onye mụrụ nwa zụọ ya je gwa mmadụ ya zụbali anya zụọ nke o nwere ihe dịka nne mụrụ nwa ya hei ọ mụrụ n'ụzụkwanụ onye na-arapụrụ nwa na-ebu ọmụ agara ewee sị
ngwacha na ọ na-akpọ foonu agala agala, anyị amara ihe anyị ga-eme ike gwụ anyị. Nlalụ bụ ụlọ ekwere m nlalụ nsi ọka nsi je wee na ọ bụ mụ jee gbaba vaccine n'ala nsọ, ọ bụ mụ jee gbabịa ihe agbanụ 1 o mee 3 months ma 2 months wee sị gị bịa gbaa 2 nya mma anọzụ ọnwa 3 ebe a ka ọ gịnị chei nne-eti na-ebe ọkwanye ebe a makwa mma ebe Eliza ebe bụ Croydon fanwechekwa tram ebe a ma mma, ebe a ka nsi ka anyị bili, mana ọ bụrụ ebe a ka anyị bi n'ime London. Ya bụ ka m na-akọkwala unu akụkọ ụwa bọọsụ anyị abịa na-enye ka anyị baa. Ụmụnne m, aga m akọrọ unu akụkọ ihe mere n'akwụkwọ nsọ. Ụmụnne, aga m akọrọ unu ka ekwena gaba na-aga. Ụmụnne m, oyi na-atụkwa ebe ọ gịnị na-emekwa? Oyi na-atụ ka m na-akọkwala unu akụkọ ụwa. Anọgokwelu m ka anyị naba, anyị anabago ka m kọwara unu akụkọ ụwa ka unu jikwele ya mụta ihe. A sị onye mmalụ ya ka ọrụ nwanne ya, ka nwanne ya ghara ijefu ụzọ. Ọ bụrụ na o nwere ihe ị na-eji ime, o nwere ezigbo ihe ị na-eji ime ịga na njem, ọsọ ọnya bụ isiokwu m ji na-ekwu ihe maka achọrọ m ịtọ na obodo a na nsọ. Ịma ihe mme n'ụtụtụ wee jekọsachala ndị Igbo Class World si ya na m atọgokwe na adịọkwa m shọ na mma anatazi ọnwa 3 ka m na-atụzi anya ka m wee nata, maka mgbe m ejije gbatị ya wee mechi ihe niile ọ na-eme ọnwa 3 wee mechie. Okwukwe amaka ya na ekpele ya ka eji asị onye pụta ụwa ya nwee okwukwe, ịda akụnye ịgwọsanala ebe ahụ ị nọ. Ịda is not a end of you. Downfall of a man is not his end. Ọ bụrụ na ịda akụnye na-aga, nwee okwukwe, never give up. Okwukwe ka m ji gaa wee nwee mmeli. Eji m okwukwe wee gaa wee nwee mmeli. Nwa isi na ịma ihe ngwa dị m na mma agabakwa, maka anyị na-asị anyị ga-ejezigba ụgbọelu ebe ndị ụgbọelu adajụ nọọsụ ụgbọ oloko jụrụ anyị, maka mgbe m na-aga ndị ụgbọelu ajụrụ m ya isi aga na ga-eje m gbazi ụgbọelu wee naba. Anyị na-eje o wee sị m nluo mụ ga-esiba mee open ticket. Mgbe m jizi konukotocha akwụkwọ mbịazie ka m ghara ilu uzu ego tiketi mụ ji ịgwafanya fachenji enye m enye open mụ gaba ebe ahụ. Isi a na m ebukwa akpati m gaba mmee na nna achọkwa ịna ihe m emefa. So m bukwala akpati m kwadochie kpechie ekpele gwachaa Chukwu okwu. Ndị Igbo Class World WhatsApp group ekele dịkwa olufa maka abịa m tete n'ụzọ ụtụtụ kpechie ekpele. Amara m ihe m eme maka ọ gbajuo oge ọlụ m. Ana m alaiki ikwupụ okwu na-akọsala ndị mmadụ ihe na-ewute m, maka a sịrị na nkọpụta anya ofonata m wee jee n'Igbo Class World WhatsApp group wee jee gwava breki elifa n'uzu ahụ sikwa ya na nwa agụ atakwa na ahịfịa na-ekwenụ m ka m tọọ n'ala nsọ na-ekwe na anya nkọsachalụfa ihe niile fa wee sị m mba na m ama ntọ na fa ga-ekpe ekpele. Fa na-ekpe na-asị ise ka asị ya anatalili. Iwu bụ na ị ga-anata, Chukwu ga-enyeli gị aka. Nsị ise ka ekpechezi ekpele ahụ jee buru akpati m ọzọkwa gabakwa na ụgbọ oloko nye ọdụ ya steshọn. Nkabakwa ebe ahụ nlu ebe ahụ
ndị a na-echeki in bụla akpati fakwụchalụ mbụla akpati nke m kwụkwalụ mmanya vam achọghị m ịma nkụga ọfes mee na nna ana a na-echeki mfụkwa nwoke ahụ chụchighara anyị azụ ụnyaahụ ọ bụla ya na-echekikwa ọzọ isi ka ekwe n'ụdị ọnwụnwa bụ ihe eche m na onye ọzọ ya abịakwa ọrụ at least ka a maa ma onye ahụ ga-eme ọfụma ha ka ka nwoke esikwa bịakwa ọzọ kịta ihe atọkwa m na-aga laịnị na-aga o wee lutu m o wee sị m kedu akwụkwọ m chepụta akwụkwọ niile nchepụta akwụkwọ gosie ma nke dị na fon one anya okwe n'isi ka akụ nwa mgbu okwe n'isi ọjọọ ọzọkwa kedu nke covid nwa asambodo covid ma ọ na-ajụ ndị ọzọ na-ewepụfa n'akụkụ ndị niile ọ na-ajụ onye ewetara owepụ ya n'akụkụ si anya kwụrụ akụkụ ndị ọzọ gosi na na-aga onye ewetara ewepụ ya n'akụkụ ndị ọzọ wetara na na-aga onye egosiri owepụ ya n'akụkụ si akwụrụ n'akụkụ ndị ọzọ a na-aga olutuzie m ọ jụrọ m ya ọ bụrụ ihe ebube Chineke na-eme ọ bụrụ ihe amala Chineke na-eme ike ekpele ike mirakụl maka Chukwu enyego anya ebela ụmụaka mee nye ọ bụrụ mirakụl agabakwa m nsị na ọka bụrụ eziokwu mgbe ụgbọ m vuzie nke na-echukwu na-aga na-ekwe ọzọ Netherlands Border Force fakwuchie ụzọ si na cheki dị ito nke ahụ echekigo mbọ a na-aga Netherlands abịa kwụsịkwa m si m chitaba akwụkwọ nchịcha wee neneche fajụọkwa m covid a ha na-ajụkwa ya ndị ọzọ onye ajụ ewepụ ya n'akụkụ onye ajụ ewepụ ya n'akụkụ ndị Netherlands asị m gaba fajụrọ m ya nsaalị Chukwu aka ịfụ m mkpọnwụcha ka ice block na-aga na-ere wee na-agakwatie na ụkwụ ebubo na-ekwe UK Border Force akwụchikwa ụzọ ọzọ si m kedu ebe m na-aga isi anụ ebe m bi fasị m ngwa m chitaba akwụkwọ nchitaba fajụọ m sị m ịgbago vaccine isi agbago m vaccine fasị m ngwa m weta akwụkwọ ya kapabu ntinye aka na dọkụmentị nchicha mmịa ofu akwụkwọ chefa n'iru ozugbo si a na-enye ya onere anya ọfụma ọ sị m ngwa m gaba ntinye haleluya wee kwebe haleluya ịmana mgbe ahụ ọ jụrụ m ma ma agbago ọ bụrụ na m si mba mgbe ahụ ka okwu aka ebido ọ sị m ma ma agbago ntinye yes agbago m ntinye nye mkpu ọ sị m ngwa na machita akwụkwọ ya ka ọ fụrụ wee tie aka akwụkwọ ntị ebuga wee tie aka varam wee mịa ofu akwụkwọ welie chee nye n'iru ozugbo si ya na-enye n'anya n'anya okwenye n'isi osi m gaba isi ogene na ọka abụrụ eziokwu chacha wee gabazie na boarding room ebe a ga-anọzi bọọdụ fainali ebe ga-anọzi wee bazie tren anyị nọziela ebe ahụ isi na ọka abụrụ eziokwu mgbe anyị baziri tren mgbe ahụ ka m na-ekwuba okwu ka m mechigodi ọnụ ka m kwagodi ọnụ m nga mkpọnwụkwa ka ice block na-eche aka ga-eche eki ọzọ afọ ọzọkwa cheki na a na-eme oge n'oge asị anyị ngwa anyị baba emechie ụzọ ọ nwee ebe emechiri ụzọ ndị mmadụ eweteghị asịba ngwa tọmba uje bulu na akpati unu naba emechi ụzọ sifa ngwa tọmba falukwe mmadụ lute atị atọ n'ụva bak sifa naba fa ji eweti nọ n'ebe nọ na-efeli Chineke aka na-agụ ọkọọlụ gị dị Chineke ọkọọlụ gị dị
imela ọkọlụ gị dị Chineke ọkọlụ gị dị imela ọkọlụ gị dị Chineke ọkọlụ gị dị imela. Ihe a ka m na-agụ, anyị na-aga nsị a ga-eche ekikwe ọzọ abanụrụ m ụgbọ oloko from ala nsọ tobe Eliza, nke ahụ bụ mbụ. Anyị na-aga, anyị gafecha ebe niile, Rotterdam, Belgium, France, a na-emekwa abatazia be Eliza. Anyị wee gbaa ụkwụ n'ala ntie haleluya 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 haleluya, na-agụzi egwu na-aga. Ka m na-agụ egwu mfụkwa ndị UK Border Force, m wee tie mkpu nsị ndị ọ ga-eche ekikwe ọzọ. Njuo nwaanyị Ghana mụ na ya yi ndị ọgọ, ịma na Ghana ịnụ ndị ọgọ ịma na onye Ghana ka anyị na-ekwu maka ya. Ndị ọgọ anyị mụ na ya yi wee si a ga-eche eki ọzọ ebe ọ sị mba na onye na-apụ apụ kafa na-eche eki. Chineke, anyị gachachazịa pụtazịa ilo ezi itizie completely. Ọnya bụ na Chineke enwego mmeli. Unu afụgo akụkọ ụwa m testimony, ihe bụ ọkwa ozi ọma. Yes, ozi ọma Chineke nye akụkọ testimony ka m na-enye unu. Chineke lụrụ ọlụ ebube ka unu solu kene Chineke. O nwere ihe Chukwu apụrụ ime. Summon courage dị mma, ịdị courageous. Ịmara na bọs, onwe mgbe onwe mbọsị m akụrọ na bọs, onwe kaadị eji akụ ndị controllers bịa na-echeki fasị m kedu my card, mmịa kaadị dị n'akwụkwọ m na bọs nweli echefa n'iru si ya na enyi n'anya pụbakwanye with courage. Fasị m kedu kaadị ma eji ekwo m kaadị aba bọs, a na-eji kaadị aba kọntrola bịa ihe akwụ ụgwọ ka wee na-abịa ebe nnọ mgbalụcha iru ife iru m mgbalụcha iru fa na-abịa. Fasị m kedu kaadị m ntinye aka na pọs mmịa ofu kaadị chefa n'iru si ya na-enye fa ekwekwe n'isi na-aga. Ebube dike na-eso m aga, iru dike na-anyụ mma nkọ. Chineke, ebube anyị ji eje ebube anyị ji ana ebube. Ọ bụrụ n'ike aka m, Chineke melie. Nyenụ Chineke ekene, Biafra si na Chukwu uwe bịa, Biafra si na Chukwu uwe bịa, Biafra si na Chukwu uwe bịa. Onye ahụ ka o si esigwe na Chukwu bịa, ọ ga-emekwu ya ka miracle. Ịma na m nwekwara okwukwe na ọ ga-abịa, ịma na nnukwute okwukwe. Mana o nwere ndị okwukwe ra fa enwe ejichacha and fasikwa na fa na-ekpeli Chineke, mana fa enwere okwukwe. Fa si na ọ dị impossible, si na ọ dị possible. Okwukwe ka m ji eme ihe Biafra, si na Chukwu ga-alụ ya. Ihe nyere mmadụ omume, ọ dịrị Chineke mfe. Ihe siri ike n'anya mmadụ, ọ dịrị Chineke mfe. Chineke ga-emekwu ya n'oge mgbe atụrụ anya. Okwukwe ka m ji eme ya, si na ọ ga-abịa, ọ ga-eme ya n'oge. And ihe siri ike ka Chukwu ga-eme wee maa na ọnya nwa bụ Chukwu. Chukwu adịghị eme ihe dị obele, Chukwu na-eme ihe dị gidigi, Chukwu na-eme ihe dị agịdịgba. Na ihe dị impossible ka Chukwu na-eme. Yes, ọ ihe Chineke na-eme. Chineke adịghị eme n'ihe dị obele, na o mee ihe dị obele a ga-amasịkwa na ọnya nwa bụ Chukwu. Ama mmanụ na ọnya bụ Chukwu nye na mmadụ aralị. Ihe mmadụ na-eme, Chukwu abịa mmebe ihe ahụ. Chukwu abụrụ ụmụaka, Chukwu bụ ọkasị akasị, onye ji aka ya dịrị n'onwe ya. O nwere isi mbido nke o ji enwe isi njedebe. Ọ bụ onye okike, o sebụrụ ụwa nke ihe niile. O nwere ike ịbịa n'ịkpaba aka na mebe ka ụmụaka. Unu makwa onye bụ Chineke abụrụ ụmụntakịrị.
ifu chukwu hey, ifu ka chukwu ụra, ifu ka ọ dị, ụjọ ga-aba gị. So mmadụ were ofu aka wee bulu galọn mmiri, chukwu abịakwa were ofu aka bulu galọn mmiri. Chukwu ga-achọ ibu ana n'isi, ọ ihe chukwu chọọ ime. Ya bụ ndị na-ekpeli Chineke a na-eme ihe fasị na ọ dị impossible. Kedu ebe okwukwe unu dị? Kedu ebe okwukwe unu dị? Unu nwezikwa okwukwe ka unu mụma itigeli anyị anya na unu nwere okwukwe, mana ofu nke dịka mustard seed unu enwero. Okwukwe dịka mustard seed unu enwero. Onye nwa bụ akụkọ nsi ka nke ọnụ. Ya bụ kenenu Chineke na chukwu dị ebube. Unu ga-ejekwe dọọ ndị a aka na ntị. Onwe ndị anyị kpọrọ afafa. Ndị Igbo nwere afọ oyibo, afa nnafa afọ oyibo, anyị akpọgofe afa. Ihe ọzọ unu ga-emepụ, jeeni dọọ fa aka na ntị, maka ọfa nwa na-emebi chechecheche afọ Igbo. Jeeni dọọ fa aka na ntị. Onye nwa bụ okwu anyị ji n'aka kịta. Tata anyị polisi ifa Igbola Nwet polisi abịago. Polisi ji afa torchlight afa. Igbola Nwet polisi abịago torchlight ya. Ndị Igbo enwere afọ Igbo. Nke anyị ga-emechi eme ndị Igbo nwere afọ Igbo, mana afa nnafa bụ afọ oyibo. Kafa gwa anyị ebe fa si je kọpịta afọ ahụ. Kafa gwa anyị ebe fa je mapịata ya. Maka mmapịa kafa je mapịata afọ ahụ amapịata. Mmapịata nya kọpị nwago anyị akpọga afafa. Mbọsị ọzọ anyị kpọọ ndị Igbo nwere afọ Igbo mana afa nnafa bụ afọ oyibo. Kafa gwa anyị ebe fa ji wee je mapịata afọ ahụ. Fa ga-akọrọ anyị ya. Ọ bụrụ na fa akọrọla anyị ya, anyị ga-abịa nwụchikọ fa. Anyị ga-eje kwa alụfa aka n'ọnụ ụzọ. Tata anyị kpọrọ afa mmadụ one, mmadụ 15. Mmadụ 15 ka anyị kpọrọ afa taa. Ya ndị Igbo ịmara ndị celebrity a na art film, ndị a na-enekwasịcha anya, ndị mmadụ laikicha afa ịmago, na-achọ iṅomi ihe niile fa na-eme. Maka fa na-eme ndị mmadụ chee na fa na-eme ihe dị mma, na-enekwasịfa anya. Fa wee jụọ identity fa wee dị na-ayị identity fa. Anyị kpọọ fa afa taa. Ya bụ ndị mmafa ji ịgwafa na ndị Igbo class world na Igbola Nwet police na-akpọgofa afa. Ndị afọ anyị kpọọfa bụ iji dọfa aka na ntị. Don Bruno, onye mbụ bụ Don Bruno. Onye nke abụọ bụ Frederick Leonard. Onye nke atọ bụ Sandra Chums. Onye nke anọ bụ Regina Daniel. Onye nke atọ bụ Tempo. Onye nke isii bụ Anita Joseph. Onye nke asaa bụ Ken Eric. Onye nke asatọ bụ Mercy Kenneth. Onye nke ite naanị bụ Jerry Williams. Ọ chọọ ịbụ ndị be Selena Williams. Ọ ihe ọ chọọ ịbụ. Ọ chọọ ka onye Amerịka mụọ ya, mana Chukwu emere gị ka onye Amerịka mụọ gị. Ị na-akọpi Serena Williams ya na Venus. Ọ ihe ịchọrọ ka papa ba mụọ gị, ka mama ya mụọ gị, mana Chukwu emere ka ọ mụọ gị. Jerry Williams. Anyị na-achọkwa onye nke iri bụ Rita Daniel. Ya bụ unu mara afa ndị ahụ, ma ndị na-eme kọmedi, ma ndị na-eme fiimu, ma ndị nwe biznes, ndị a na-eti ka ọnwa ama mana afafa bụ afọ oyibo, afa nnafa bụ afọ oyibo. Dete na afafa, kọmentị bịa na this comment section. Jeeni tag ya afa, si ya na anyị na-akpọfa afa. Na fa dị na yi identity fa. Na fa si na mama m ufe adịrọfa mma, papa m ufe adịrọfa mma, na fa chọọ ịbụ onye Amerịka. Onye nke 11 bụ Rita Dominic. Onye nke 13 bụ Jim Ike. Onye nke 14 bụ Mark Angel. Onye nke 15 bụ Mark Anthony. Onye nke 16 bụ
onye nke 16 bụ Stella Damascus. Ya bụ unu mara afafa debe ni ebe a, unu mara ndị anyị echetere debe ni ebe a, tag ya nfa si nfa na Igbo Class World na-akpọfa na-adọfa aka na ntị fa ji ịgbanwe afafa, fa gbanwekwa afafa fa dị free. Ọ bụrụ na fa gbanwere afafa na anyị ga-abịa polisi efa, anyị ga-abịa nwụchikọ ofa, anyị ga-anwụchikọfa, anyị ga-abịa n'ọnụ ụzọ ọfa, anyị ga-abịa kwa alụfa aka n'ọnụ ụzọ. Papa n'ọfa na-emebiche afọ Igbo, n'ọfa nwa na-emebiche asụsụ na omenala Igbo na ọdịnala Igbo, n'ọfa na-edufu ụmụaka ụzọ. Maka ọ bụrụ na anyị emere ihe dị ona, ndị na-etonyite ga-akọpifa, ndị na-etonyite ga-akọpi ndị a akọpi afa fechee na ifefa na-eme dị mma fa ebido gbanwefe afafa ma amazina na fa bụ ndị Igbo, eji nwayọọ mebiche nke anyị a na-efu. Ya bụ ndị anụwanyere aka fụ na fa na a na-akpụtu asụsụ na omenala na ọdịnala Igbo. Ndị niile anyị dere afafa fanyere aka fụ na a na-akpụtu asụsụ na omenala na ọdịnala Igbo. Fachọ mbụ ndị ọcha, ma ndị ọcha chọrọ ibu anyị, mana o nwegokwe ndị ọcha tetebe n'ụlọ ahụ. Unu n'anya unu fụlụ ọlọ Ịfụnanya, ọ nọkwa n'Igbo kịta, ọ na-eli akpụ, na-eli ede, na-eli ụkwa, na-eli ofe akwụ, na-asụ Igbo. Lọlọ Ịfụnanya jeeni na peji ya ka unu fụ na ọ nọ n'ala Igbo. Ifụrụ na ọkago unu mma. Onye ọcha chọzi ịza afọ Igbo, mana ndị Igbo achọrọ ịza afọ Igbo. Lọlọ Ịfụnanya ya ji aka ya weta afọ ahụ nye onwe ya. Jeeni chọọ Lọlọ Chidimma Karumonde, nyanwa ji aka ya were afọ ahụ si kpọbịa Lọlọ Chidimma Karumonde. Ifụrụ fa na-ewekọta afa dị mma, afa niile dị mma ka fa na-eweli. Ifụrụ ya Lọlọ Ịfụnanya bụkwa afa mara mma. O weli ya, o tinye aka weli ya. Unu nọ ebe a na-aza Don Bruno, Frederick Leonard, Sandra Jones, Regina Daniel, Tempo, Anita Joseph. O nwekwe nke ọzọ na-azakwa nwaanyị ọcha kwa. Ọkwa onye ọcha, ọ sị na afọ ya bụ nwaanyị ọcha. Ọ na-asụkwa Igbo esi nri Igbo, eji ogiri okpeye ma ogiri Igbo na-esi ofe. Nwaanyị ọcha, jeeni ka unu fụ Facebook page, ọ na-asụ Igbo ma ụmụ ya. Unu nọ ebe a na-aza Jelly Williams, Mercy Kenneth, mana ya na onwe ya na-aza nwaanyị ọcha. Nke ọzọ na-aza Lọlọ Ịfụnanya. N'ọlụnụ ka a na-akọcha unu ezigbo afa anakọcha unu ya. Unu na-agazi Amerịka ka unu jeza, unu na-aga Amerịka. Unu nọ ebe a na-aza Rita Dominic, na-aza Rita Daniel, na-aza Jim Ike, na-aza Nkiru Silvanus. Ke ka mmadụ si gaa na-aza Nkiru, afa nna ya na-azazi Silvanus. Ọ bụrụ mapi kọpi mago adịgboroja, ọ bụrụ ọrụ inferior na-eme unu ihe a. Ndị niile anụnwa zala afa dị inferior, fa bụcha Mgbeke. Ọkwa ifu ndị niile anụnwa zala afa ihe anụnwa Don Bruno onụnwa ma Frederick Leonard ma Sandra Aju ma Regina Daniel ma Temple a fancha bụcha Mgbeke. Fa bụ Bushman, fa bụ adịgboroja, fa bụ mago, fa bụ kọpi. Ọkwa ifulu ndị niile a Ken Eric ya, ọkwa ifulu Mercy Kenneth ya, ọkwa ifu Jelly Williams a, ọkwa ifu Mark Anthony a, ọkwa ifu Mark Angela. Fancha niile bụcha adịgboroja, fa bụ fake. Inferior na-enyefa nsogbu, inferiority complex na-enye ndị a nsogbu. Fa bụ Bushman, fa bụcha Mgbeke. Fancha niile bụ Mgbeke. Maka ọ bụrụ na fa dị proud of onye fa bụ, do proud like today ndụ proud wee mecheche isi ma anụnwa etere m ya pamin wee wenyiche enyi enu weli ya na-aga na obodo ndị ọcha na London ebe a nọ. Emere m ya pamin nweli ya na-aga fa wee na-efeli m aka chee na mbụ Queen of Africa. Onye ya na-eche fechee na mbụ Queen of Africa ebe ngata ka a na-achọ imetụ isi m aka, na-achọ ịdọ m n'akwa si na mbụ supermodel, si m bịa ka m bịa model elfa akwa ma gold na-asị ka fasebe m pikchọ. Ọkwa ifulu ndị niile a Jelly Williams a, Marita Daniel a, Marita Dominic a,
fabia gaa na street of London onwedị ndị ọcha ga-enefe anya. Ndị ọcha na-efe anya efe amụgbu anya fa amago na fake people. Ndị be anyị niile na-eyi akwa ndị ọcha, eme ihe ndị ọcha, eme isi ndị ọcha. Ndị ọcha amago na fake people. Fada enefe anya nne na-abụ, fada enefe anya nne na-abụ. Fa na-agala onwe fa, mana ifu all eyes on me taa m gaa na Winkle Central na shopping center. Ifu ka anya niile si awụ ebe nnọta, foto na-awụ ebe niile ka esebe m pasi na m bụ supermodel, mụ bịa model olufa akwa, mụ bịa model olufa gold, complimentary card na-aga isi. Nya bụ na isi onye ọcha adago ahamagokwenu m, I don't hammer, ahamago m tata. Maka gị na isi a ọkwa maka isi a jos isi m anụnwa mmeche azụ anụ ụka. Ịma na mgbe ndị nne anyị fa onwe mgbe ndị nne na nna anyị fa, ịma na onwe mgbe akwa anyị yi kịta afọ ya bụ azụ anụ ụka. Onwe mgbe o wule o tegokwa aka, o wutego ọzọ kịta. Ịfụrụ ịchafụ ya afọ ya bụ azụ anụ ụka. Unu cheta mgbe ahụ ndị nne na nna anyị kere ịchafụ a emechaa chịpụ ya si na o wutego. Kịta o wutegokwa ọzọ afọ ya bụ azụ anụ ụka. Isi a mmekwa bụ azụ anụ ụka. Ịfụrụ ya isi a dị natural. Etere m ihe pamin, etere m ihe shampo. Ihe a bụ ka Chukwu si wee kee isi a. Ịfụrụ ya ka Chukwu si kee nye. Ọfịakwa arụ, ọfịara arụ nọ iweta igote ihe natural hair tee nye. Itere enye ude ahụ iko mbụ onye o mee fịaram ya ka ndị ọcha na-agbakọlụ na-esogheli m si na m bụ supermodel. Isi abụọ kwa m supermodel fasị na-asị na nna asị. Isi aka nke bụ na nna asịkwa asị. Nnọkọta isi na nna asị ọ gị mụ m, ọ gị bụ mụnwa. Fasị na nke bụ na m abụrụ supermodel na-ekene ka ndụ. Isi na m abụrụ supermodel ka na-ayọ m bịa ka m bịa model olufe ihe, modelu chalufe ihe, mụ mekie sure na mmeli isi m na wee bịa mbọsị ahụ. Isi a ka nnabagodi mgbe emecha anyị ga-ekwu n'igwe ka m wee gwa unu ego one m na-eri. Abụ m Queen of Africa. Chukwu kele anyị kee anyị ọfụma. Anyị ga-eme ọtụtụ ihe wit isi anyị. Echi kịta anyị nwee ike fụ m mkpa Bob Marley maọbụ mkpa Ghana kinki maọbụ mkpa Afro kinki. Bọsịsọkwa m nkwenye Brazilian hair ma ọ Peruvian hair. Nya anyị ga-eme ọtụtụ ihe wit isi anyị. Chukwu chọrọ anyị mma. Ma ndị ọcha gara emenwu ya soso ofu staịlụ ka fa na-emenwu. Fachikọrọ anya isi fachifuga azụ maọbụ ghasa anya maọbụ ịmago highest apaki anya chikọnata ya ọnụ. Ọnya bụ highest thing fa nwee ike ime n'isi fa. Mana anyị nwa ga-ekenwu Bob Marley, anyị ga-emenwu twist, anyị ga-emenwu ya shampoo, anyị ga-emenwu ya pamin, anyị ga-akwụnyenwu Brazilian hair, anyị ga-emenwu Peruvian hair. Ya ka m ji asị unu adịna na-emekebezi ihe ndị ọcha. Ọ gụọ gị mebie once in a while. Nya agụlụgụlụgụlụgụlụ imekawu ya ka imekwe ịmakwa ndị anyị bụ. Ama m n'ọnya ka unu ji eme ka unu mee ịmakwa ndị anyị bụ na anyị sokwa bili. Nya idu dị proud of onwe gị dara ka agbụsị. Ịma na asị na oke kpuchi bụ inferior. Ifu onye mgbe niile mmadụ mee makeup weli nnọọ pankeki na-aba n'iru ị na-anya ọkụ gbachara ya n'iru ọkụ mgbe niile ifu nụrụ iru ya anya mgbe niile o mee makeup mgbe niile ifu nụrụ natural color ya. Ị mara na ọkụ gbara ya n'iru maọbụ na o nwechara ihe takachara ya n'iru maọbụ na o teketego ude agbachaghị ya ọkụ. O wezielu pankeki na-apachi ọnya bụzi na ọ dị inferior. Ọ na-amụ ka ọ dị ndị Igbo na-akọpi ndị ọcha. Ndị Igbo na-abụ afọ onye Igbo ibe fa asụba oyibo. Onye Igbo na-abụ ọfụ nwanne ya ọsụba oyibo. Ọ dị inferior. O nwee ihe ọ na-egbuchi ka ọ wee bụrụ na I belong. Ọnyanwa
onye Igbo mgbe niile ọkwanye isi o nwere ihe ọ na-ekpuchi, o nweliri ihe ọ na-ekpuchi, ọ mara mma Chukwu kelee, ọ bụrụ na ị chọrọ ịkwanye isi ndị ọcha, igulugulugulu ịkwanye isi ndị ọcha, igulugulugulu ịkwanye, ọ bụrụ mgbe niile afụnụrụ isi gị anya, afụnụrụ ntutu gị anya, idurọpụrụ ka ihe na-eme ebe a. Biko mee na-eme ka anyị naba ama m nke unu na-akwụsịrị mmadụ ebe a nke na-emekwe na ndị be anyị ọ gịnị na-eme? Ka m rapụgodi unu, ike agwụgokwu msef. Ntị na-anụ ihe adara ka abaka, atụọla ọmala, atụọla ofe n'isi n'ọfịa. Ihe mma bụ na onye Igbo ọbụla na-abụ ofe onye Igbo ibi ọsụba oyibo, ọ dị inferior, ọ bụ mgbeke, ọ bụ kọpị, ọ bụ adịgboroja, ọ bụ bushwoman, onye Igbo enwere afọ Igbo, ọ bụ adịgboroja, ọ bụ bushman, ọ bụ bushwoman. Ifuru ya ndị niile anyị list ya fa bụ bush, ọ mmadụ bush ka fa bụ mgbeke, fa bụ awalawa, fa bụ nnukwute awalawa. Jeeni tag ya n'ifa bụsị ọzọ anyị ga-apụtakwalụ fa. Ndị a bụ ndị so na adịrọ mma, fa so na adịrọ mma cha nke fa nwere ejuru fa afọ, ha si nke onye nwe ya ju ya afọ, mana nke ndị a nwere ejuru fa afọ anya ukwu, ndị a da anya ukwu, o juru fa afọ cha ka wee je na-eme kọpị mago ka ezi isi ihe unu ji ga aka ndị ọcha mma. Ka mkpọkwa afafa ọzọ: Don Bruno, Frederick Leonard, Sandra Chuns, Regina Daniel, Tempo, Anita Joseph, Ken Eric, Mercy Kenneth, Jerry Williams, Rita Daniel, Rita Dominic, Jim Ike, Stella Damascus, Lillian Bad, Mark Angel, Mark Anthony. Ndị niile akpọrọ afafa ụmụafọ Igbo, nnukwute ụmụafọ Igbo, mana faje nnọọ na-ete ude, ịmara welu bleaching cream na-ete oyi ọpụta. Fa na-ete bleaching cream ka fa brichi, ka fa dịka ndị ọcha. Jeeni gwanụ fa na Igbo language police adọgofa aka na ntị, faje ịgbanwecha afafa, fa melie na-aga kontinu. Anyị ga-abịakwa alụfa aka n'ọnụ ụzọ, jide fa, nwụchike ofa. Ihe anyị ga-emefa maka fa na-emebiche ndị Igbo ihe, fa na-emebiche ma ndị na-etolite na-enefe anya, fa na-achọkwa ime ka fa si mee. Ndị na-etolite kịta necha afọ anya, fa ejekwe fashọn fa wepụba afọ Igbo fa niile, wepụba afọ Igbo. Ma ndị nne na nna amara left and right ebido bụba ụmụ nkarịnka afa, ndị nne na nna amara left and right ebido bụba ụdị afa, maka na afafu na ndị a bụ celebrate, ndị Nigeria actor and actresses, ma ndị businessmen, ma ndị na-apụta, ma musicians. Unu malụ musicians niile ndị enwere afọ Igbo, ndị afa nnafa bụ afọ oyibo, debenie na comment section. Anyị chọọ ipolisi fa, maka ọ bụrụ na unu emerie, ndị ọzọ na-etolite ga-eje kọpịa ihe niile a ruo onwe fa ga-akọpịkwa ndị a, maka ndị a bụ ndị a na-enyekwasị anya, ndị mmadụ like ndị a chee na ihe a na-eme dị mma. Ya bụ afa niile anụ fa na-aza, ndị ụmụaka na-etolite ga-eje kọpịbịa, fa ga-eje kọpịbịa fashọn ba, wepụba afọ Igbo fa niile. Ndị Hausa anara ewepụ, ndị Yoruba anara ewepụ, ndị na-akpụ isi n'ala n'ụwa niile fa anara ewepụ, ndị England anara ewepụ, ndị ebe niile fa ada ewepụ. Ọsọsọ ndị Igbo, ndị a niile bụ ụmụafọ Igbo, fa wepụcha afa nna fa chọrọ ije bụ Amerịka, fa dị na-ayị identity fa dị na-ayị gị, fa dị mma ịkpụpụta kwuo fa German dozen. A ya akpụpụta ndị a kwuo fa German dozen n'ike, fa ncha
ọnya ka ọ dịgodi ka ọ dị ka enwe amara ọbịa. Mgbọsị ọzọ anyị ya abịakwa wee wepụtakwa ndị ọzọ, afa ndị ọzọ. Ka emesịa.